iji nyochaa ọnọdụ nchekwa na-akawanye njọ na mpaghara South East bụ ala Igbo ma tụpụta etu a ga-esi kwụọ nwaanyị ukwu wara. Otu Rule of Law and Accountability Advocacy Center RULAAC na-ehichapụ bekee na nkwado otu Action Group on Free Civic Space AGFCS na-ehichapụ bekee achịkọbago ọgbakọ zugbe mpaghara South East bụ ala Igbo na ịnụta ọnụ mmiri ọhaneze banyere enweghị nchekwa, mpụ na mkpọtụ orubeniike dịrị ndị mmadụ n'Awka onye isi obodo Anambra Steeti Joseph Egbeọcha wetara akọ na ya bụ mmemme na-aga n'iru ugbu a dọtara ụfọdụ ndị ọkaikpe amara aha ha ndị ọkachamara n'okwu metụtara iwu ọdịmma na nchekwa orubeniike dịrị ndị mmadụ, ndị otu nnọrọ onwe dị iche iche si na mpaghara na steeti ala Igbo dị iche iche, ndị ọrụ mgbasa ozi ma bụrụkwazi oge ndị dị iche iche emesoro ihe ike na ndị a napụrụ ihe ruru fa bịara gbaa osialị maka ihe anya ha hụrụ. Gere ya bụ akọ n'uju. Okwu ya na ya bụ mmemme ka onye ji ọkwa Executive Director nke ụlọọrụ RULAAC bụ Maazị Okechukwu Nwanguma nọrọ kọwaa na akụkọ mgbaàmà sitere n'aka ndị o metụtara na ndị hụrụ ka o si wee mee ga-enyere ndị ọnụ na-eru n'okwu aka iji hụ na ha wetara ọsịsa nye ndị ahụ ọnọdụ enweghị nchekwa metụtara ma nyerekwa mpaghara South East aka iji pụta na ya bụ ọnọdụ enweghị nchekwa. Ọ kwara arịrị na kama gọọmenti etiti ga-ehibe mkparịta ụka n'etiti ndị ọrụ na-eru n'okwu iji hụ na ewetara ọsịsa nye ya bụ ihe na-akpalite ọtụtụ mmadụ ji akpọ ganịganị ma na-ekwu na ha agaghịzikwa anọ dịka ndị ejikọrọ ọnụ n'obodo Naijiria na ọchịchị federal gọọmenti jiziri aka ike ma mesoo ya bụ ndị na-akpọ ganịganị otu bụ ka ndị otu ahụ bụ nke mezere ka ndị otu ahụ bụ ndị a na-ahụtazi ka ndị na-eji katakata na-agbaso ọchịchị obi ha. Maazị Nwanguma onye kọwara ya bụ ntụziaka a na-enye ka ndị mmadụ nọrọ n'ụlọ n'ụbọchị dịgasị iche iche na mpaghara South East dịka nke abaghị uru kwazikwara arịrị na ya bụ ntụziaka a na-enye ka ndị mmadụ nọrọ n'ụlọ bụ nke na-emezi ka akụnụba mpaghara South East maa afọ na ana ma na-ewetara ndị bi na mpaghara ahụ ahụhụ dịgasị iche iche. Ka ọ na-ekwupụtazi mwute ọ dị ya na ndị otu ụlọ ọrụ uwe ojii ala Naịjirịa akabaghị mee ka nchọpụta ha mere pụta ihe gbasatara ebubo a na-ebo na ọtụtụ ndị ọrụ uwe ojii na Anambra steeti bụ ndị na-anwụchikọ ndị mmadụ aghara tụọ ha nga taa ha ahụhụ dị iche iche, ebe ụfọdụ na-abụkwa ndị egburu egbu, ngwongwo ha dị iche iche bụrụ nke a ga-ebukọrọ, ebe ụfọdụ na-efukwa efu. Ka ụlọ ọrụ RULAAC nọkwara maka nye gọọmenti Anambra steeti maka iguzobe otu na-afụ maka ndị na-efu efu ma kpọzie mpaghara steeti ndị ọzọ dị na mpaghara South East ka ha ṅomie Anambra, ebe ha kpọkwazịrị steeti niile dị na mpaghara South East okwu ka ha gbaa mbọ hụ na ha bagidere n'amụma ga-eme ka ndị mmadụ nwee ntụkwasị obi n'ọchịchị gọọmenti. Na mbụ n'okwu ya ka onye na-ekwupụta okwu gbasatara ikike dịrị ndị mmadụ bụ ọkammụta Chidi Ọdịnkalụ nọrọ kpọọ oku ka e nwee amụma a ga-abagide iji hụ na mpaghara South East bụ nke eguzobere iji hụ na mmepe na-aga n'iru na mpaghara ahụ. Site n'Awka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.